Ma corruption bịara ala Igbo mgbe e nwere the first kingdom n'Igbo land, ndị Igbo ejila eme n'eze. Ọwụhụ akụkọ ufe, ọwụkwan proverb. Igbo enwe eze, Igbo chigi eze wu iro. Of course, Igbo eji eme ya eme. Ọwụ onye ọwụla shawa onye Igbo wu Igbo. That is what I'm saying. Ọwụ onye ọwụla shawa onye Igbo wu Igbo. Ebe iji wuru Igbo, Igbo eji eme ya eme. Akwuola m ya, ọwụhụ onye Igbo ọwụla shawa onye Igbo wu Igbo. Maka ị gaghị iwu Igbo ọnụhụ na agwa gị. Enweghị onye Igbo jega ụka taa wu Igbo. Enweghị onye Igbo kpọga isi ala. Onye ọla ị hụrụ kpọga isi ala shawa Igbo, ọwụghị Igbo, ha ọwụwa oyiri Igbo. Onye ọla ị hụrụ jekwa ụka shawa Igbo, ọwụghị Igbo, ha ọwụwa oyiri Igbo. Maka Igbo nụ n'omume. Nwanne m nwoke, ka ewe eziokwu, you cannot mix two philosophies jega opposite direction. Christianity na Islam refashioned according to the Western philosophy, which is the direct opposite of Igbo. Ọ ntu ka m ji agwa gị sị gị that ma corruption bịara ala Igbo mgbe e nwere the first kingdom n'Igbo land, ndị Igbo ejila eme n'eze. Ọwụhụ akụkọ ufe, ọwụkwan proverb. Igbo enwe eze, Igbo chigi eze wu iro. Maka onye Igbo amara na shi ụgbọgụrụbe na mmiri anya edi m iru ala ogbu ala ala nga ihe eji achọ njọ wụ onye fụ asha ya ka onye ọwụ ashị emegbuga onye emegbuga nwa jiri gwa gị si igwe bụ ike onye ahala nwanne ya biri ma mbiri ma akwasị mmala wala ma elu wala ọsa mmala wala aha eji mara onye Igbo wụ omume ya. Mgbe ahụ gị hụ onye Igbo ga-amasị onye ewu onye Igbo maka nịnị akparamagwa ya n'imekwa na o ji akpa agwa ahụ o ji akpaga agwa ọ echiche ya mere o ji akpaga agwa ahụ ya o jiri wọ onwe ya ri onye Igbo. Ọ njikọ abịa eji ekwu okwu si ime ga hụ na onye Igbo anyị na-abịa taa onye onye na-ebu ọnụ ya maka afọ anyị sị ga ya wụ Igbo. Nwanne, ọwụ isu uwe Igbo, ọwụghị isu isi agụ, ọhụkwanụ ịma nja fụlụlarị, ọwụghị emere gị Igbo. E nwere ma nwanne anyị nwoke kwuru okwu chi ozugbo ebe ọla eji ama ukwu nja abụọ ahụwala Igbo. Ịma gaa ma ha okwu ga ị ga-eche ma ishola na olu onye ahụ no. E nwere eziokwu n'ime ha ahụ okwu maka a na-ekwu okwu Igbo anya ndị ka anyị nọ ala Igbo taa echie ma Igbo akpọgọwọ naanị anyị. Anyị echefu ochi Igbo awụghị tribe. Igbo awụghị a tribe. Igbo awụghị a nation. Igbo wu a civilization. Tupu nwa bekee abịa, o spreadiri si ebe West Africa jee east, from east gbadam ebe south. Omume ahụ kpa Western civilization ji blow bịa our side, ọkpa ha ahụ jiri gbada gaa na ahụchi ndị niile wụchi Igbo n'omume. Ọ njụka gị ile okwukwuru ka mgbe gị lekpa nwe ji akpaga agwa ya eme a Enwere ihe nwa omega yiri ike gị maka ọ ebe Igbo civilization ahụ gara. Kama ihe na mere na-ewu anya ndị ka anyị maliga elu si anyị wụ Igbo, anyị wụ Igbo na ndị baba were Igbo ọwụ tii ime akpati, chefuo shi ekwu okwu Igbo ha ekwugo okwu ya wụ ndị mgbe ochie. Ọwụ naanị ndị esoghị Igbo ha ekwugo okwu ya ndị mgbe ochie anyị ji nụrụ ya mmanụ ọ njuka gị bịa. Enwere ihe eji ede ede eji akpọ nsibidi ozugbo anyị niile ji ede ya maka anyị ara onwe anyị a ndị ji otu anya ahụghị ụwa, ndị ahụghị ụwa chi otu anya ọkpa anyị ji ahụghị ụwa. Ka a na-abịa taa asị gị onye ewu Igbo maka ihe anyị na-alega ndị sụga asụsụ m sụga asị ahụ naanị ndị ndị Igbo ndị kọta nwa ume Igbo. Anyị echefuo shi Igbo ahụhụ tribe, Igbo ahụhụ nation, Igbo bụ a civilization. N'agbanyeghị ebe onye nọ, ọ ihe mere Oni of Ife jiri gwa nnụ sị that at a time we were all together. Ya wụ ma onye ọla kpago agba ahụ, ma onye ọla ji aha ebiga ndụ tupu ndị jemere ebe nwe jemere ejema ha ọkọwagala gị wụ malawala. Ị ga-ama the difference. O nwere ike onye sụga asụsụ bekee nwuo ma asụga kem, kama akpụkparamagwa anyị kpa anyị ji awa agụ ụwa, kpa anyị ji ewe ụwa, kpa anyị ji ahụgụ ụwa wụ otu maka ọmụma aha anyị biga ndị Igbo ahụ a na-agbakịcha ndị Igbo mụrụ ke ndị Igbo mụrụ ke. Ọ bụghị ịmụ mmanụ kpeji asị amụrụ mmanụ ha kọwagara gị wụ that enwere m ozugbo anyị niile biga ndụ a ndị Igbo tupu oke ọchọmọchọ abịa. Onye na-abịado ya gbuwara ebe gbuwara ebe ya sha anyị eme na kingdom ke ya chi onwe ya king. Ịhụrụ ya ọ ma ka corruption bịara, ọ ma ka division bịara, o megala mega mee adara adara Igbo na mechaa ba ime ala Igbo na n'onwe ya. Ọya ahụ ebe ma onye ọla ji aha ebiga ndụ tupu ndị jemere ebe nwe jemere ejema ha ọkọwagala gị wụ malawala. Ị ga-ama the difference. O nwere ike onye sụga asụsụ bekee nwuo ma asụga kem, kama akpụkparamagwa anyị kpa anyị ji awa agụ ụwa, kpa anyị ji ewe ụwa, kpa anyị ji ahụgụ ụwa wụ otu maka ọmụma aha anyị biga ndị Igbo ahụ a na-agbakịcha ndị Igbo mụrụ ke ndị Igbo mụrụ ke. Ọ bụghị ịmụ mmanụ kpeji asị amụrụ mmanụ ha kọwagara gị wụ that enwere m ozugbo anyị niile biga ndụ a ndị Igbo tupu oke ọchọmọchọ abịa. Onye na-abịado ya gbuwara ebe gbuwara ebe ya sha anyị eme na kingdom ke ya chi onwe ya king. Ịhụrụ ya ọ ma ka corruption bịara, ọ ma ka division bịara, o megala mega mee adara adara Igbo na mechaa ba ime ala Igbo na n'onwe ya. Ọya ahụ ihe anyị nọ ebe anyị nọ taa, confusion na frustration dị ju everywhere. Nyochakwala ihe niile megara gị ahụ si ọwụ ndị esha nwoke ibe nwụ ọ aka nwoke ha ihe ndị esha lalugara ndị esha nwụchiga anyị maka onye Igbo ejilachara ya chi maka ọ njikọ Igbo jiri nwee ọchịchị onye kwuo uche ya. Agbakọ na ọgbakọ ụmụnna nwa aka akpa nwa jiri chọọ ihe jirila nwa jie ndị nwa ga-eji chi nwa oji ma ji gwa ndị obodo chi ihe ka nwa chọrọ ahụ ụmụnna ndị ahụ dịkwa nwa ejikwa ahụ ụmụnna chi nwa ojie obodo elebarakwanụ ya anya. Ọhụkpa Igbo jiri nọrọ, ọhụkpa Igbo jiri hazie onwe ya ka a na-ahụga taa wụ ke otu onye fụa anyị akacha ya ebie, otu onye fụa Ya ekwuo ha ga-emere ọha mmadụ. Ọkwa njikọ a na-eme enwe nke gara, a na-eme ya enweghị nke gagara. Anyị afụọla arịm Igbo anyị mega ha na-emegawo. Ịmakwa ndị anyị bụ ọnwụ ọfụ obi ọnwụ okwucha ya bụ maka onwe m. Igbo anyị bụ anyị akwamahụkwa ntụ Igbo jiri onye agba gị ma ejiri ma ejiri ihe ahụ ihe na-anụ ala Igbo wụ ancient kingdom, ancient kingdom. Igbo ahụ maghị community ma akwanụchi ihe ndị Igbo jiri lụọ ọgụ Haiti merie wụ that same old philosophy anyị neglectere. Yet anyị chọga igburu onwe anyị, anyị chọga imeri nwa bekee, anyị chọga ibreak chain nwa bekee ka nnukwu ime philosophy nwa bekee. Anyị gwara onwe anyị ka ewe eziokwu. So onye ọbụla kpọrọ onwe ya onye Igbo, onye Igbo till ga echeme echiche kpamagba mmemme a Igbo ara Igbo ewu ọwa nke ewe eziokwu arịghị Igbo iwu daga ga echeme echiche mmemme ahụ onye Igbo ahụ kwuwa nweghị onye Igbo wu a Christian, nweghịkwana onye Igbo wu a Muslim. Onye ọbụla wu Igbo n'ụka ọkpọ gị isi ala ọmaghị omega oforo gị eru ka m gwara gị ka ewe eziokwu.